Service Commission, Imo State. You okay, mwa? Yagaje. Omero nyore. Amao. Omero nywa tobiyo. Ikwele. Brala nyibijebe. Anthony. Ike. Omero nyore. Iwu chama no kraka. Brala nyibijebe. Asiare prola kema. Ike. Go ahead, I will Dr. Anthony Matthew Iron, who came to Goala, Ikaraka, and then Gabala with Mano, my face, Yala, Umayako, Mbabala, Eluji, Imo State, Yadela, and the Morogi, at December 24, Mamuri Bego. Secondary Emmanuel College Onyama Kena Lowere anyị Ajema n'obo Igbo Owe bi na agwa akwụkwọ Wego bekee Oke nwa dị mma Dr. Ni Arebrola gị Do Doctor of Juris Gejema n'obodo Igbo Jedi na Wenpon Sugarland Texas Ebe gbara mbọ beji agba ya Remember, however, Austin Bar Association. Oh, come on, Lord. She had a measure for bent criminal defense. Attorney Association. African Law Student Association. Good martial law. Local government Service Commission in both states. Obende diare lagema. Okeba. Roja Sokorota. Ati yagaje laya. Omere nwande. Omere nyade body ya o. Brana nyibije. Igwe. Okoma Igbo lodum Otiti kwesiri lage Ogaranya kwesiri lage Ketiti choge mma Boko mara mma beja maya Obende jiare lage Atoni ngogo ala le Mafu moyako Ati ya gashe lage nona Ogashila gagashila Ibedio Ibadeko Eme ya bosara mwo Oh God, like my brother. Kekida la la de we mwene. Kekida la la de we shite. Kekida la la de mwene. Ekraka. Omero mumpile. Omero ya de body ya o. Oh high shrivita. Ezi wanle. Pano. Dr. Humphrey. Okerafo. Mubekunde. Ati ya de bola ge. Sekele lamna You okay my dog Betema Abeke Follow me one day Prince Boroko Okay ma Nna Oparuku from America That is bro like them I got to agree with your mind Integrated service Property consultant And land agent Survey your wisdom. Chidebere Onyema Chairman Wish Chidex Nigeria Limited
Dr. Matthew Nwogwara Chineke omena gị mma kama o oke nwa chairman kama o anyị were dikebe ka anyị akụmụ eriki omele m ekraka chairman first friendship consultants Apapa Lagos yarela gị mma DSC Kano Chief Marcelenu Samade Ochishigo Mujele Belia Ọmafọ amafi merewe owe drindila Yagaje Dr. Simeon Lule mgbe náà nwafọ ụmụ Yagaje lage nwafọ ngwa nwanne m Boko amadimma kwambelale yarebrola gị Honorable Uche Zoguze Nkwana The priest meje monu kwana Ofe galangale Kelela manu meke monu Ketukpanu maka Kindo Wafo Amafo imerewe Agora support Abala bamba tugaho Agashila Ogadimma okere Iwunze umokorobia Yagashi Wafu moge Okenyi Bruno Na watu Nwogwara Iwu chairman Iwerulo na United States we na Texas Oke nwaya rela gị mma Ijeberela ndị body mo Ijeberela m mbịa aka Program wasili ọhụrụ ime gaje gozie ya Iwe onye mma Mbere m nele Ụfọdụ gbadego Eji ya nụ kọmpin Egijalala na-enwe nwanne Egijalala na-enwe body mo Yagashila gị Ogashila gashi Okrobịa ngwakpala shi nkele gị Ụmụ agbọbịa ngwakpala shi nkele gị N'ihi iwe onye mma Ụmụ alida anyị kpanụ Kende ngwakpala o Ate ya rebrola ya mma Honorable Emma Ụmụ ndom Ugbekune niile Yagashila Okroma agbọ Ndị nwere ha hụrụ ahụ Obere onyorale Ama Dr. Matthew Nwogwara Igwele Yagashi o Iyelela nwanne gị aka Iyelela ndị enyi gị aka Iyelela ndị iro gị aka Ụbaga ịwọka ha n'eze Ate yagashila gị Kete bụ eze meje mmanụ Ugbo echeche eze nwanda Lele Ịkaraka Oke nne kekpanụ Wafọ Obibi eze na Oke ni chairman Memeka Lagos Ate ya rebrola nụ mmanwụ Taha uchi gwegwanụ Uche ọnụ Onye mma Aki Uchama Uche ị na Lagos Ndị Imo steeti le Nunodum anyị nwere dike Akala onye Dr. Anthony Matthew Irodi Uke bụ mgbogbo a Chairman meje mmanụ Kama o omere nwanne nne m Merele onye ọ dị bọdị ya o Ọwụgo Ebrala n'ibi Ejema Ewe
Nationwide ase yare brola gemma Abuja base Osode makubano Damoko sene pano Ayawo chairman Austin and Kemas Farmers Lagos State yare la gemma Pawale Ajolam Obele yare la gemma Temo yeri bele computers nationwide iye menu muleki yoma iye jelada de body aka chide kagoze lage o bende jiare lage ma Stanley Oguze ni mbano Isaiah